O subirila. Igbo bụ Igbo, ndewonu. Geenụ ntị n'ọkwa dị mkpa n'akụkọ ụwa anyị nwere na mgbede a. Abụkwa m enyi unu Odoziakụ Onyendụka. N'ime ọkwa n'akụkọ ụwa na mgbede a, ndị gọọmenti isi ala obodo anyị etiila iwu na ụmụ ndị aṅụfụrụ ara nke ndị bekee kpọrọ ndị last born, ụmụ ikpeazụ n'ezinụlọ, etiri iwu sị na nke ọbụla jụrụ ịsa efere na a ga-atụ ya mkpọrọ, na ọ ga-aga ụlọ nga n'afọ 3. Ya mere m ji chọọ ka ndị nne na nna mara n'ụbọchị taa na ugo eberela na mgbagbu Maazị Okoro o ruola gị n'aka. Ngwa sụọra ha ihe m kwuru pụtara na bekee. Breaking news, the federal government has announced that any last born that has refused to wash plates should be sentenced to 3 years imprisonment. Ọ bụ otu ọha m n'ọnụ n'ụbọchị ụka Sọnde abalị 13 n'ọnwa nke asaa nke akpọrọ Julaị na bekee n'afọ 2025. Ka ọ dịbazienụ ụbọchị ọzọ, mana unu echefukwala ịpị aka na bọtịnụ nke mmasị na nzisa ka unu tụsaa n'ozi a ka o ruo ndị nne na nna dị iche iche nọ n'obodo anyị na mba niile ntị, ka ha mara na ndị mmadụ ụmụ aṅụfụrụ n'ara nke jụrụnụ ịsa efere na ọrụ adịrịla, n'ihi na ndị ụmụ aṅụfụrụ ara ha karịrị okwu ha kotere. Ụmụ aṅụfụrụ ara unu anụla ya, gbaanụ mbọ nụ na unu mere ozi a ka unu ghara ịga ụlọ nga. Ka ọ dịbazienụ, unu emeela.